Asimo haneze negente. Not run ma. Everybody is negemonti. Udo diregi. Anywhere you are watching me, you are hearing this voice. Adadichevlogstv. Chineke God, may God bless you. My people, asum can be again jiri. I say make I can't ask question. Get in after. All your career, like after the too much. You now it's raining, it's training. Now see 1.1 billion plus 750 million and 50,000 naira. The American yen na Zion ministry. Asam no wono geni. Ina kwa onye na-ekwo. Onye ekwo Ebuka Obi. Ebuka Obi America. Ebuka Obi America. Enyere ndị ụka. Ndị Christian, asma wo ndị Christian omenọnụ gịnị. Ajim ndị asị na ha abụghị Christian. Gịnị ka ndị Christian menọnụ? Mgbadụ memenụ ka ọnụ na memenụ ihe ọgbasị ọnụ na-eme. Hapụrụ na ndị Christian aka, hapụrụ Ebuka Obi aka. Ebuka Obi omenọnụ gịnị. Ndị si na akwụkwọ ndị Christian omenọnụ gịnị. Nhụna nga ndị Christian ụkwa na ha na-akwụgodo na ndị arịdị mma. Carrie mma gị kwekọ na ọrụ dị mma hapụ ị na-akpọ mma na afa hapụ ị na-asọ onye ọkpọ onye ha bikọs onye ha nwe mgbe ọ kpọrọ gị afa sis m na-awọchị Ebuka Obi ahụ mgbe Ebuka kpọrọ anybody afa ihe ọ na-ekwu bụ ihe dị ọta adịdị mma ihe dị ọta dị mma ihe dị ọta adịdị mma ihe dị ọta maka na omenala Igbo na mere ndị tọn ziri ihe ha na-arụ so n'ọzọ omenala ihe niile wụrụ a na-eme ụzọ omenala Igbo jee na-eji eme ihe dị iche nwa na omenala Igbo dị mma omenala anyị dị mma ndị ka na-adịdị mma ka ndị mma na-asọ akọ ndị m na-adịdị ma ọ gara ka ọ ga-asa na-egbu ndị twins a na-eme ka a na-egbu ndị ojima a na-eme ọda things na-adịdị dị mma ihe ndị ha na-adịzi mma ndị mma ọ na-ere enezi mana ihe ọbụla bụ onye pụta ọ na-eme ihe chi ya gwara ya ememe ọtọ ya omenala ọhịa Ebuka na-ekwu na ọ dị mma ahụbe mgbe ọ kpọrọ mma na afa before si mana kamgbe ndị USA kwuru onye dis 1 billion na what of next year ha nyezibụga 10 billion gịnị ga-emezi ọ pụtara onye ka a na-akpọ Chiuwa Nile afro video ahụ m gosiri ọnụ ọ sị na the Messiah the host God of host Abraham Isaac na Jacob gwara ya gwa Ebuka eji ego ala normal school normal hospital normal factory normal care apụtara Nwanyi Imo abịa ke ya ọ na-eme business hapụ na ọrụ enyi ya tiny ọrụ enyi ga-ere ga apụtakwara Mathias na ndị otu ya hapụta ọ na-asị brakata Matthew chapter 10 Isaiah 10 ịbrakata Ebuka na Seraphic water Ebuka na asụmọwụ gịnị enwegwere mgbe this guy kpọrọ na aha before biko ngịrị na-akwụ ngịrị ka ndị Igbo ngịrị ihe mere anyị eme anyị ihe mere anyị ga-eji hapụ ihe anyị bịa ime ihe a chọta ego in a peaceful way ya bịa ime Ebuka omere na ọnụ gịnị ọkwa nwa mmanụ ka ọ na-akpụ n'ọnụ ọnụ kpụrụ nwatakịrị n'ọnụ kpụwo ya n'ọnụ dị onwe ya ga-akpụgwuri ọnụ because grace is too much. Grace, if you try grace will disgrace your life because on na try something when we say you go disgrace on our life make on a first what first on make on they do on our own if they do it own you know they look on her. Ebuka know they watch waiting on the talk you know they see on her you know they watch on her. This guy they busy 24 hours praying to his God crying for people healing people by special grace of God not be power we go tell you say he not be the heal na Jesus Christ na they na God of heaven na they heal he use him as an instrument is a servant of God. If you are servant of anything you are servant to servant when he na servant you will protect you will lora ga ejuro na ndubura ko na agba war on they disturb this boy this guy well low and they more I not like him particular I not like him. If you go to internet yesterday night I make I just enter make I see what they have my go see Carrie today when I go do my video now because she say Ebuka go to Mathias platform Ebuka Seraphic water Seraphic brakata bagara gega na onye obula enwe ka obu mfuru na cheta da afọ ya osafia gene TV obido ni akwo onye gosiri amechọta video ambe mee onye gosiri osi anwara Seraphic water osi emene this one otu awụ dị n'ezi ala ebe Ebuka na onye nwere Ebuka chọwa Ebuka omere ọnụ gịnị gịnị this guy mere ọnụ biko ọ dịkọrọ kwụ dị edumeje some people tell ya na some people say hapụta ka ha gba war some people say this at end of the what's happen no be edumeje say they run they work they do their own work do your own as me they do my if you watch sometimes I go begin the dance
because I like dancing. What did they give me joy? So you go they live for another person. Or you see what they all the social media celebrate where they trend, where they fight war. This you don't feel sick and they go the Christianity come become on a problem. Christianity come become on a problem. Ebuka who not working for that matter. I hope I'm near social media now. We are on your Yoruba, Karaba, Bini, that was one time. Put a neck size on your hand. Ndani ne wachande ke Ebuka beha. Ndani ne wachande ko dumaje beha. Ndani ne wachande dika elendo ko ndo na amada chinagide chetaza ha. Na mi he di chiche chineke kporo na chineke akpodo ha no na God knows. We don't need to judge, but our own every little thing. Okay, okay, buru yeah, church 100 days next year, Buget East. Abirabu amama from nowhere. The God of hosts say Ebuka, he make he measure you run all the God of hosts in efe. He make assume one again. Ebuka on eyes to receive the message by himself. Now even go message on her. Now even go prophesy for her. Tell her waiting the worry on her. Wanna leave this guy alone. Wanna leave our prophet alone, our prophet of our time, Elijah of our time. The God sent to destroy all the evil kingdom. Because now that one none of they fight for. Because those he said the fire is coming. The guy is coming with the fire of the Holy Ghost. Now make everybody now they begin to talk. If you come and live or walk good day, you go come there. As I said that in God, now director say make you go there. You go there. Nothing on a video, nothing on a propaganda, nothing on a hatred, nothing on a everything go do for that guy. As I see, you know God where they serve, which I know that he knows. Who person where God come from on the way from 80 years till now. He stay there easy. Oh, should I find them? I'm gonna grace go disgrace on our life. Man, I leave this guy alone. Man, I leave this guy again. I wanna gain it. Maybe I leave him alone. Make your first person face you. They do your own. Power when you get to hold them, use them well for your own side. Neutralize them very well. Do your own. Fine, good and fine. On your boy, on your boy, on your kenny. On your couldn't. Everybody go break. See, baby, and go get break. Happen this guy, blame or mebre. Man on. Yaga Shalom, did a son of Fuma. Ya walk alone in the name of your believer. Happen Ebuka I walk in the name of your believer. Whether no believe in Jesus Christ or no believe. Good and for happening. Upon non believe is a one on. Good and fine, yard run. Unbelief when a dear alone, one alone, or winning alone, or whatever on nebly had the cognac the relay on your bear, on your watch and your baby. You are not here for goods. You are here to look for money because you better hear big but you are in we look for money. All of them when they say because they do business, what are you doing here? What are you doing? If you say another person they do business, you too you are doing business as well. So if you are the believer, make it they doing business. You to do your own, make it better for you. Me, I wish everybody good. Me too, I come here to do my own business too. I can't do my business to also spread the good work of God. If a money come, I take them. If you not come, I not take them. If you are not come, I go see they do my business. They do my show. They go where people go. They watch me. I say they like them. And they give me happiness. Only the joy alone in my face. And they like them. So make on I don't know the prognosis for another person's problem. This is the problem we have. We have to stop it. We Igbos precisely. If I talk of Nigeria, go add other tribe. Igbos, we have problem. We have to change for our problem. I change the pattern on or done on email. No, near the man on that. One year can happen now. Before you couldn't say, hey, she's all going to cast for devil as the devil still have the power. He have power. God don't take the power. If you want to take it, one take it. If you want to come out, they want to take the power. If you want to take them now. So he have the power. They go see the cast them. They go see the people where get the power where to cast them, go cast them. Come out for people where they don't want to make it day. So God already talk and say, who you go mercy for, now you go mercy for. Yes, who you want to bless, now you go bless. Not where you be Thomas, where you get, you say, you don't believe, you want to make it mercy for you. You go, you not go mercy for you. So stay, everybody stay in lane. Stay your own lane, make it better for you. Make it live another person. Make it they do serve waiting in one serve. In this life, they omnimious. If nobody understand this life. Nobody go see you understand who be you who. Even if any power you get, but the pastor, both and Damomando, there's a one, can do the one they want to organ. One
all the meaningless. Only God is the only person that knows this world. So God can hand no ludo drone. May God bless all of you in Jesus' name. Amen. See you in my next video. Bye. Share the video, please. Share the video.